UGWUMBA. Ọtụtụ afọ gara aga anyị ka mpere mpe mgbe ahụ anyị ma onye na-akpọ Zik of Africa. Zik of Africa wee kunie dịka oke osisi n'ala Igbo nwere emewe ọfụma mana o nwetaghị presidency maka na mgbe o kwesịrị ịbụ president after independence ya bụ prime minister o nwere ka udo wee chịa wee nye ndị ugwu n'agbanyeghị na ọnya maka onye ọbụla kwenyere n'olu. Mgbe ndị MPN bịaziri were ọchịchị wee chịwa ha wee mee ihe a na-eme ugbu a na politics Nigeria ya bụ ka ọ bụrụ nwanne nwoke ka a ga-eji gbasa mgba. Ofu onye n'ime ndị were ọrụ ịgbasa Zik mgbe ahụ bụ Ọkadigbo Chụbụ Ọkadigbo. O wee kwuo ihe o kwuru kwuchaa ya Zik wee pụta kwuo ofu okwu si ya nwanne m na onye riri nwanne ya nakpuo bụ ọnụ wee nakpuo na ọ bụrụ na ihe anyị kwuru bụ eziokwu nsogbu adịghị mana ọ bụrụ na a kpọtọrọ gị ka ị bịa katọọ m jiri asị katọọ m na ị ga-erukwe n'ebe ahụ ogo ahụ ị chọrọ mana ị ga-afụ ya anya sụsọ anya ka ị ga-afụ ya ịma ndetu ere epetike ndị Igbo okwu tata nwere ka ọ dị okwu tata nwere ka ọ dị ihe anyị ji chọọ itinye ọnụ bụ na ọ bụrụ na agụọ ndị nọ n'isi n'ịkatọ nwanne anyị nwoke Peter Obi imirikiti n'ime ha ma ọha niile na-eme ka ogwu magara afọ ọchachawa afọ oji ejiwe mana ị ga-agụ onye dịka Bayo Onanuga, ị ga-agụ onye dịka Femi Fani-Kayode ndị na-akwalite ihe gbasara gọọmenti ugbu anyị ma ị ga-agụ onye dịka Reno Omokri, ị ga-agụ onye na nke ikpeazụ a Kenneth Okonkwo Joe Igbokwe emechago wee dịka ike gwuru obenata wetunata aka ọ dịka nye ya ihe na mana onye anyị chọrọ itinye ọnụ na nke ụbọchị tata bụ Kenneth Okonkwo maka na ọ na-abụ ọ na-ekwu mgbe ụfọdụ ịma na o nwere ọnụ eji ekwu okwu ọ na-ekwu mgbe ụfọdụ ọ na-ekwu ya n'ụdị ka o wee gagherie ndị mmadụ anya mana ịntanetị adịghị echefu etu o biruru ikpeazụ a kịta si na oke na ọrụ ya bụ ịghatọghachi Peter Obi kedu etu isi fụ ya bụ ihe ndị be anyị ekene m ụnụ ihe mere na Kenneth Okonkwo nwere very bad upbringing. I'm from family because if he is he was living in bondage. Also from bondage on there. First mistake, Buriji merit. We go. Oh, we cannot play cover. Oh, well, say I'm not going to get oh, well, say that thing living in bondage. Yeah, okay, be in bondage now. Now, okay, in bondage. Kenneth, nobody know him. Or there can say na o culture egombuta work. O je no nwa CPM GO. Ogechukwu. Hoping na ono ka emayem olo na come theatrice ka oburu pastor GO. Elo pastor ekwe he eme. O mo za buru pastors. All pastor CPM. Nan. Let's just crusade self. Let him know so go. All the pastor. Yeah, no man of God. We must concur. Reverend doctor. All the pastor. My reverend doctor. Nko bu no be him pastor. Pastor. So, ebe like aka. Afuna ebe na ejabro ebe kwese ka oje. Akpọho oku. Nyen akpọkwu ho onwe. Nke ahụcha, oje me law. Law ka obo. Mono ko omo side be court today. The only day you go to a lawyer was Peter Obi case in a Supreme Court. There were more than 100 lawyers. Or you hear that they will sit down. Now, Gaga, yes, another he knows how to talk. I'm not convinced when the mother. The same Onya Waragina Tiku propensity of telling lies. But I didn't video. We don't know Kuruma Katiku. Here no Kuru and Peter will be the best thing that ever happened to Africa. Out of sudden, because no Oji na Peter Ebunye going in Oji Brom mother. It doesn't work out that way. We'll switch over. Jehana and Katiku, Enye ego or one way. Na chaka akwa. We want to go na agora ela.
bụrụ the way life works. A na-enwe consistency in life. O kwesịrị mana ndị Igbo ọdịghị ndị Igbo izi ọchịchị. O kwefuru ofu onye Igbo apụta nụnụ na ụfọdụ n'ime ha were ala dị ha n'izi na-akwadịtụ nke akwatuo ya o mere onye ọzọ ya enwe half pedigree Peter nwere. Awụ nso sa. O nwere ọ bụ na Peter na aka ya sọsọ nwere na-emegidere fụ ringi nke m ka o ji were site n'aka anya si n'ozu ka ozi ọka nọgị n'ime. That man try go everything na nwere ike imenụ. Ọ bụ na in my own word I'm assuming that na Peter the sound from center to circumference. Onye ma ya agwa ya ọ na-atụ aka na kọndọ uwe Kenneth Victor kọ nke dị ya n'ọnụ onye ọrụ nke dị ya mma ka iwe kpụta ya ịkpụtụcha gị bụ Kenneth ya azụ nwa ọchịchị. Kenneth ọ bụ na ịma na inwe pedigree jee n'ụzọ kansụl ma ọ bụ zọrọ local government chairman ma ọ zọrọ house na bọọlụ. Enwe nke ọma mgbe ọ pụtara na ihe na kama ọ dị m ka ekweghị enye tiketi na APC. Ekwedị enye tiketi enye? Ekweghị enye tiketi mgbe ahụ. N'ezie na enyeghị enye ụdị etu a ka ezi maka onye pụtara ugboro one na one nekwa anya mgbe isi mfugara na Peter ha onye ọkwuru m Kenneth na Peter ha eje primaries n'anya gee ntị Kenneth Okonkwo listen carefully kwefuru jeje Okocha ha eje screening Messi ha eje screening nna football nke na goat bụ Ronaldo ha eje screening unu họcha team lese kịta na Argentina họchachara team ya eje gbọ maachị echi niile na Nigeria ha ya ma ọ bụ na ha eje gba ndị England echi niile ha nọgo na họteelụ Ronaldo ewee si ebe o si bata coach asasị ụbọchị m jesi one what makes me a goat. Peter Obi ka bụ goat enwere na Nigeria today ka ọ na-eje screening for ọ na-eje primaries nye na eme primaries bụ ebe na-eje ka ego mana APC mana every party ego ka ego na dollar we are buying people ka iwe ije lead ha which is irikọta na ihe na-egosipụta inwe the propensity to be a thief because irikọta na ị na-ezurukwa nke gị ka ị recover ego ha itiri. Peter chọrọ ụnụ chọ ka nrụọ ọrụ n'ọrụ ask me to go so obodo nọ ife iwe gị Kenneth Okonkwo I will say na you have turned yourself to rabble rouser. O nwere uru ya erite n'ime Peter bro mate gị ma politically ma maritally ma n'ihe gbasara ego na Google onwe bosuru gị na ya ị na-agbaje na TV akpọ yi doesn't mean anything. Omanza gị aza that is something you take to the bank. Na ọ bụ na Obi onye kwesịrị ịza gị ya bụ chief media aide Valentine Obienye m eloi ka ọ bụ Valentine nweta gị ọ bụ na-esete gị na stage obe gị ka ọ kọrọ obecha gị ka ọ kọrọ o were esi epesu continue na-eme ihe ọ na-eme ọ a season general ka ọ bụ na media mana ya n'onu ya oge ọ bụla ị na-enye sọ mkpọtụ ga-ezu ike hapụ Peter face article if you need the guitar don't talk about Peter say to article bụ the best candidate in the whole world na mgbe nsị na ọmacha ife na ọmacha ife na Igbo ka ị ṅụrụ ka bawa nke kwaba afịa nke jeru media something olu ihe na-agbara ya okwuru ọsọ na-asị ndị ha na-ewetara edetin bụala ihe na aha ọsọ na okwu a na-ewepụtara edetin ọ na-afịa. So Kenneth Okonkwo your madness na-achọ ịpụ ahịa Peter brought your problem. You get for that class, go to another one. And like Wumba, most of them they probably help Peter Obi. Nke Ebonyi State, Omahi. Dave Omahi. Ihe ọ bụla na-ekwu so Peter Obi make Peter Obi jelu Abakaliki 3 days ago. Ndị mmadụ bụ n'ụlọ. Egwu bụ onye ọbụla ahụ. Ojo campaign o, bere ka o jere. Ma ndị ka dị ọbụla campaign ka ọ da manụ bịara. Umahi abonye kwu na nwa ya nwaanyị last election gwara ya Kwankwaso nwaanyị gwara ya na je ka ọwọkọ Peter Obi anyị na-ese nje tụrụ Peter Obi. Umahi n'okwere ya ọ sị ndị be niile tụrụ Peter. Ọ sị ndị be niile tụrụ Peter. So one thing, you know, that man with grace, and look at how that man behaves. For something Peter Melu gbarangharị ya bụ na ife okwere mme na ihe mmeje nwe nsa enye m head boot. Ati na menye head boot. Leave my ribs maka na somebody na-achị bụ president ka onwe ọba nsị bụ Reno Mokri kos na Reno gịnị fụtara sete kamera na airport of ya hey Mr. Peter egwukwe ọpụta extend aka
mana Peter being gentleman kwe n'aka ọpata Peter n'azụ ọ because Peter dị simple ọ na-ege alone ọ bụ na o nwere ndị akpụ so n'azụ oge a Reno na-abịa ọ bụ na ya kpọọ nka so n'azụ Reno bịa na mma ihe but mama gbana ya enu mmiri ebo mụ na ya ebu ma enyekwa ụmụ ya ndateka ebo onye ka ọ bụ na-epetiga ozugbo ka tupu ị nọ ebe a kịta anyị mara anọghị n'aja aka enwere ike kịta na ịchọ ime ma ọ dị ebo ọ bụrụ na ọnụ m chakara biko aka ọnụ ozugbo mana ihe anyị dị na-ekwu ya wee ọ bụrụ na ọgụwa ka a kpọrọ si gị mee ihe a mee ha mee ha yes ọrụ ebe a ka isi eri oju ọnụ ọrụ mana ị na-eme ya n'ụdị egbu na mmadụ akwọtụ na mmadụ kama kwagonye onye ọ bụ gịnị ya ọ bụrụ na ị na-ekwuru Atiku tata kwụsiweri ya ike ọ bụrụ na ị na-ekwuru Peter Obi kwụsiweri ya ike adị ama maka ịma na politiks Naijiria nwere eto ochie tụgharịa onye ọbụla kịta onye ọbụla na-emezi ka ewu ndị a na-eti ndị otu mgbe na-emezi ka ewu ure na-emewe na nke o mere emekịta emegide ya ruo ofu ụbọchị nwoke ma akpọbata esi nwoke ama m na agụ na-agụ mgbachide nka wee nye ya ambasadọ emechi olu ga-afụ ebe ambasadọ ahụ ga-agadebe Buhari emegide ya na nke o mere emegide ya si na akpọbata ka e wee wụọ ya n'ala ọkwụfere asọ mmiri ya ịgbụsara ị ga-arachara ya taa mgbe kedu afọ ya Kenneth na Peter Obi nọ Peter Obi ezighị ya ịga kparị Atiku o wee kọgide Atiku na-eto Peter kọgide Atiku na-eto Peter kịta ya bụ ihe atụgharịana ọkọwa na Peter na-etozi Atiku e wee bupụtara ya nke ochie si ya nwoke makwa gịwa na-eto ya ebe a etu akara na ọnọkụrụ iwu siri na Peter Obi mere nke ame nke ahụ mgbe o mewere ya wepụtara ya vidio si na akwa gịwa kwuru nka ka ị ṅụrụ nkwụ enu mgbe ahụ o wee na-eme gị n'anya na ị na-arụ ọrụ a chọọ rutee ya aka ruo mgbe ị ga-enweta apọ na the best na ị ga na-eme abụghị ịga kparị mmadụ ebe ị na-achọ ka ị promote onye ọzọ just gwa anyị ihe ọ ga-abụ onye a chọọ vootu anyị na-akọrọ anyị pentie ya pentie ya hapụ ịga atụ ndị ọzọ unyi pentie onye otu ka anyị marụ onye anyị na-etiri mkpu na ihe o ji bụrụ ọkaibe n'ebe ndị ihe na-azọ ọchịchị ị na-eme etu ahụ maka na ndị koku ama nnọkọta asị na ndị Pepsi ọ bụ eziokwu na ọ bụzi ofu mmiri nọ n'ite asụ mana ndị koku ama nnọkọta mgbe ha asịghị na 7up na ha na nnu gafere na nke ha naghị ihe a na-emebi promote their own ya bụ biko eche m na anyị egbu nwanne na ọ bụrụ na ị na-anya etu ndị ọzọ etu esi meketa ha kịta na ga nwụọ ọ bụ ịga na international media ka etu ga-esi mee ya ihe a mere Daniel Bora ga-emekwa nwoke a ga-emekwa nwoke a maka a ga-egosi ya vidios ndị a ebe isi na nwoke a bụ o nwere propensity for corruption iwe gakwuru ya kịta na bụziere otu mkpu corruption ọnụ ị na-akọ Peter ga-atụgharịkwa megide gị echi ọ bụ eziokwu na ị ga n'aka ruo aka n'ike ruo ebe niile fụ nchi fụ ahụ ya bụ iji wee ghara ịkwa mmakwara echi biko fesi ọrụ bụ ite ugwu ọrụ bụ ịkọwa na onye a mara mma ị na-agwa anyị sị anyị na ọgọ anyị nwoke na ọ ga-emeta anyị ọfụma ị na-agwa anyị ihe o meriri mgbe ọ bụrụ vice president ị nwere ike imechi ọnụ n'ebe nke ụmụ ebe a na-ebu ebubo na o zuru oshi na o mere nke a na o mere nke a ị na-agwa anyị na ọ bụrụ na isi na o zuru oshi na EFCC ejidebeghị ya kamgbe ahụ anyị na-egeghị ntị ịpa ka eji asị ha nwere ike nwe mgbe ọ ga-agba ruo inye anyị nkwụ anyị nwụta obere nkwụ anyị ebido kwenyewere na ihe na-ekwu dịkwa ka eziokwu mana ọ bụghị nkịta ya na Peter Obi n'azụ adịkwa ama ebetike mechie ọnọdụ a na ya ndị be anyị like anyị kwuru ụnụ azọzi na nwanne ụnụ nwoke na-azọwe na dosbin ihe agba ofu anya dị isi ụgwọ Peter whether you like it or not ọ maka na ọ bụ onye Igbo ka ọ bụ for today nyanwa bụ the best presidential candidate enwere na Nigeria and that man bụrụ president Nigeria in 2 years ka ọ enye Nigeria of your dream before na say na 4 years is too much for that man. I can bet you because the first law he made a first 1 year he reduced drastically corruption in Nigeria. Cost of governance behind to zero. I tell you that things will change.
Okay, for it's not going to border, mechie nkoda, mechie and oya corruption. No, you mechie me corruption see. Insecurity now because now you me already. Oye me already onye obuna no na shade na side nke na nweta ego. Onye maka through those one that na 4 years no one do the mecha the second time and first time ko kuburo musoro say that no okay, also Onye na pass. They repeat class. So you want repeat go class. Shows you no a clownish attitude. Drama. Peter, working on him 4 years. After 2 years, o megi no kwesiri ime. So ni ba yan na go na ahe ku maka ton. Na nke be eziokwu na okuba ton by ton, o te go ton akedu ndị Igbo. When even Nigeria na anwụ ọ nọ na decline ndị egwu na ihe na talk who will salvage Nigeria from present position on. And onye ọbụla nọ na Africa n'ụwa, ọ Peter Yemenwu ya. O mere na Anambra State. Before bụ governor Anambra State, Anambra bụ worst. Okay, slogan Anambra State, heartbeat of the nation. Where? Home for all. Home for all. Ebe criminal no gbakọrọ. Ma ọ dịgote mee light of the nation. All Anambra State onye ọmara fụrụ. Hapụzie all Anambra State. Dobe reserve, mee everything. Obi one kobo. Tells you that Norman be no president Nigeria. Upon here no fight ebe ahụ. Ọ dịgote na house. Bob governor. All the 26 House of Assembly member. Bụ ndị PDP. Yet he made them to be born again. All very simple. Leadership. Leadership only 100%. Moro problem no way that no moro case ya bo no ino na akọ so UGWUMBA okon driver nke bụ na nka o kiye ndị bejeri ni o manjiko ugwo ọnwa mana ihe na-emezi expect na o yebute ego na-ebu igu maka gị na oyemenwu ya so biko no han Peter bụ kosa beje Nigeria at least I will say that now for the record na ndị banye kwụsị ịgbapụ na outside Nigeria maka je ka ihe na campaign Buhari win ha jere gbanacha obodo oyibo ni campaign Tinubu isente no win ha jere gbanacha obodo oyibo ni campaign rio mana obodo oyibo ha chi ya azọ Nigeria mmadụ nọgide kpọrọ family ke gị family je exile kana mo na exile ka ọ bụ kana mo na exile ka ọ na-eje ịnọ dị kpọrọ family gị niile ọ na-apụọ jebe mmadụ ya bụrụ ohu ụfọdụ ndị hapụrụ ụfọdụ le dia house na Nigeria bụrụ family ha je obodo oyibo je bụrụ getman je na arụ na supermarket je na-eche nche ndị ba ikene m ọ dị mma Igbo etu aka isi na-apịachi ọnọdụ ahụ n'afọ na etu esi gbuo onye isi mma na etu esi wee zee ya mana ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na ị kwenyere na enweghị onye maara echi mara na mkpụrụ ọbụla ị na-akụ n'ụbọchị tata dịka onye na-anyụ nsị ịgaka ugbo maọbụ ichukwu mmiri wee nyụọ nsị n'ụzọ ị na-anatakwa nsị ahụ ị ga-ezutekwa nsị ahụ ana ijiji ejugo n'enyo already ijiji ejugo mgbe ahụ ka ọ ga-esi ji gị ncha ka Chineke mezie okwu UGWUMBA